Mama m na-ede ibe ịbara m ibe gị bịara gị bịakwa ile eti ibe gị jiri bịa ka ị bịara ifuru oke ahụ o nwere onye nwe ya o teela ọtụtụ oge ị nọ n'ezi biko ịnọcha na ahụ ibu aka m na-ekwu si nye n'inya ka m ṅụrụtụ ego anwụkwa na m anwụ ibu aka nna otego mgbe m ji na-ele anya otu ebe a na m arụ ibu aka nna agwa gị na o nwere onye nwe ya nwanne m biko wepụ anya n'ibu a onye ya biko si nye ya o onye ya ma inye ya ya ọ bụrụ gị njọ onye ya si nye ya ka ị dịkwa ndụ onye ya inye gị ọ bụrụ gị njọ o nwere ihe ị ga-ayọ enye gị ya mana ọ bụrụ nke m biko tara ya onye ọzọ ọ bụ na Chukwu nye gị gị taba ahụ nye onye ọzọ inye gị ọkụ mmụ nọ n'iro na-eche gị ọ bụrụ na m ga-eti maka nke a wee ji ọkụ mmụọ Chukwu abụrụ ụmụazị ọ ga-emere na ebere o nyere gị n'efu nwanne nyekwa nya n'efu